otu Nnamdi Kanu si kwuo ya anyị ji gbuso ya o ji wee sị na only truth we shall destroy Nigeria, and I believe in truth. I believe in honest transparency. Mana ọ bụrụzi ka akụ inu si ada ka o si atọ na indigenous people of Biafra nke Maazị Nnamdi Kanu na control. Ọtụtụ n'ime unu bụ ndị arụrụ ana na-ekpuchi ọtụtụ ihe mere na IPOB under the leadership of Maazị Nnamdi Kanu. Unu ga-ata ezigbo afụ. Unu atara ya na ndụ, unu ga-ata ya n'ọnwụ. Ọ bụrụ na apụtara okwu eziokwu ka ala Igbo nwere onwe ha, all of you will perish. When we're talking about truth, you think we are joking. Ebe onye ọsọ ruru onye ije ya erue. That hidden truth, that hiding truth, unu na hide ndị mmadụ ndị na-enwero ihe ha mere n'ala Igbo na-anwụsịsị. A na-egbusisi ndị na-enwero ihe ha ma na-eme n'ala Igbo. Ọbara ha ga-ezu unu nne n'isi. Ma ị nọ n'obodo oyibo na-asọpọtụ ya, ma ị nọ n'ala Igbo na-asọpọtụ ya, you shall never live to testify the glory of your chi. Tata bụ ụbọchị Eke. Asị m ka m pụtakwa na my platform. This platform bụ ordained platform.